Ọhaneze ndị ọma, anyị alaghachila n'obere ezumike anyị gbajiri n'oge ụtụtụ ọma. Aha nka wụkwa ọnụ Doris Ifeoma, ebe onye mụ na-eso na-eleba anya n'okwu ụbọchị taa wụkwa Maazị Eze Ejiofọ. Chetakwa na ebe ị nọ n'olu anyị wụ gịnị n'isi mbido telivishọn, ebe a na-ewetara ọmụmụ ihe dị iche iche. Dịka ụbọchị taa anyị na-eweta ihe gbasara agwa. Anyị ga-ekwu okwu gbasara agwa ma nke ọma ma nke ọjọọ, ka onwe ike ido onye ọbụla. Onwe nke ọjọọ ahụ ma ị na-eme, ma onwe nke metụtụrụ ekwuo asị ekwuo onye ahụ awara asa adụcha ọdụ iwere nke gị ịdụchakwa ọdụ iwere nke metụtara gị werekwa dụgharịkwa onwe gị. Ana m ajụ, biko, kedu ụdị ọkpụkpụ ama agwa mmadụ ga na-akpa ị na-asị ya agwa amaka? Tupu ma gaa na akparamagwa mmadụ na-akpa ajụọ asị na agwa amaka, ị ga-ajụ kee otu esi ebido. N'ihi na ọ bụrụ na ile anya o nwere ihe a na-akpọ mmadụ itolite n'otu esi zụọ ya, ma n'ile anya tupu mmadụ enwe akparamagwa o nwere nke na-esi na ọbara. N'ihi na ọ bụrụ na ị mụọ nwa, ọtụtụ mgbe onye ahụ na-eburu ihe nne na nna ya bụ agbụrụ na o si na agbụrụ ha pụta. Ọ bụrụ na ile anya o nwere agbụrụ a na-ahụ asị na ọ bụ agbụrụ ọjọọ, nwere agbụrụ a na-ahụ asị na ọ bụ agbụrụ ọma. Ọ bụrụ na ile anya na nwatakịrị si na agbụrụ ọjọọ pụta, o nwere ihe ọ ga na-eme, ị gaghị ajụ ka ebe akparamagwa a si. Nwere ihe nwatakịrị ga-eme ga-ese ya amara m onye mụrụ onye a. So nke nwụwụ na o nwere otu ọ na-adị ma ọ bụrụ achọwa ile ihe gbasara akparamagwa mmadụ anya. Ebe m ekwuole ihe ụdị ụtọ anyị, ihe a ga-ajụzi ugbu a wụ dịka m kwuru mgbe anyị na-ebido, ka ihe ga-ebute mmadụ ịkpa agwa ọjọọ, ka ihe ga-ebute mmadụ ịkpa agwa ọma. Mata gwara mgbe ihe dị otu a na-eme, onye ahụ afọmụọla ihe ọ ga-awụ dịka mmadụ. Mmadụ ịkpa agwa ọma wụ ime ihe ọ ga-eme onye ọbụla hụrụ ya ya sị na ọwụ ihe ọma. N'ihi na mgbe ọbụla ị na-eme ihe ọjọọ, o nwere ihe Chineke kenyere mmadụ nọ ya n'ime na-agwa gị mgbe ị mere ihe ọma na mgbe ị mere ihe ọjọọ, nke ndị oyibo na-akpọ conscience. Ọ bụrụ na iwu onye na-ezu ohi, wụrụ na iwu onye na-agba ama, wụrụ na iwu onye na-akpa asịrị, ihe ndị awụghị ihe a ga-asị na mmadụ mere asị na ọwụ ihe ọma. Gị onwe gị na-eme ya, ị ga-ahụ na mgbe ọbụla na-achọ ime ihe dị otu a, na o nwere ihe na-agwa gị na ihe na-eme adịghị gị mma. Mgbe ihe dị otu ahụ mere, ihe ị ga-emewu isi na ihe dị otu ahụ pụọ. Ọ bụrụ na isi na ihe dị otu ahụ pụọ, ọ ga-awụ nsogbu. Mana ihe ọzọ ị ga-asị wụ, mana maazị sirekwa na asị na arụ gba afọ ọ bụrụzi omenala. O nwere ga-emegide ịma mgbe izizi ga-eme ihe ọjọọ ahụ, mmụọ gị na-atagọta, ị na-emezi ya na-aga, ọ na-ewepụzi aka, ọ na-adịzi ka ọ ka esi eme. Mgbe ahụ bụ mgbe ekwensu na-agba mmadụ ume. Ọ wụghị na ọ wụ eziokwu, ọwa atụtụ ilu ihe ọjọọ o tegata aka emere ihe ya gba afọ ya ghọọ ihe ọma. Ọ wụ ihe ọma ka onye ahụ na-eme ya n'anya ndị na-ele onye ahụ, onwe otu isi asị na ọgịrị na ọwụ ihe ọma. N'ihi na dịka m gwara gị, ịbanye ime, ị ga-ajụ onwe gị sị, agwa ahụ onye ahụ na-akpa, ọ na-akpa ya n'ihi na ọwụ ihe eji mụọ ya dịka nke anyị kwuru si na agbụrụ, ka ọ na-akpa ya na ọwụ ihe ọ mụtara site na akparamọrị ọ na-akpa ya na ndị otu ya. Ọ bụrụ na ile anya, nke ahụ wụ nke si n'ọbara na-enye nsogbu ọpụpụ. Nke ahụ wụ nke a mụtara amụta, wụ nke ọ na-eme ikwuo okwu ya dịka isi kwuo, ga-ehụ na ị nwere ike ido onye ahụ mee gịnị, dọpụta ya. Ọ ya mere akwụkwọ nsọ ji si gị zụọ nwatakịrị n'ụzọ dị mma, o tolie ka ọ ghara isi ebe ahụ mee gịnị, pụọ. Mana abịa ya n'ụzọ akwụkwọ nsọ, ị ga-ahụ na ekwesịrị onye na-eme ihe ọ na-eme ya na-eme gịnị, ya na-ekpere Chineke. N'ihi na ka m were onwe m nye ihe ọmụmaatụ, oge m nọ na mahadum, o nwere ihe ọ na-eme nchụ ime, ụjọ abịa m masị, ọ wụrụ na nne na nna m anụ ihe dị otu a, ka ihe ha ga-eche. N'ihi na gịnị, ọ wụ ụzọ ha si mee gịnị, zụọ m. O nwekwara ndị m na-eme mmeche ya masị, chai, ọkwa na ndị nne na mmanụ ihe m mere na ọ ga-adị ha mma. Ya wụ gịnị, mmadụ inwe egwu Chineke. Mgbe ọbụla ị mụrụ nwa, ọ na-adị mma ị ga na-etinye ha n'ekpere ka ha nwee egwu Chineke, n'ihi na ọ ga-eme ha echeta ebe ha si, cheta ndụmọdụ na ọzụzụ enyere ha, ya enyere ha aka. Ọ bụrụ na ile anya, ka anyị baa na nke ahụ si n'ọbara, ọ bụrụ na ịhụ mmadụ na-eme ihe ọjọọ, ị mana ihe na-emecha ihe ndị a mgbe ụfọdụ wụ na anyị na-ata ndị mmadụ ụta. Hapụ ịtawa onwe anyị. Anyị na-ata ndị mmadụ
o nwere ihe ọ ga-eme nwatakịrị na-eme ịma na ile anya mgbe nwatakịrị nọ n'afọ 10 n'iru na afọ 18 ị ga-ahụ na ha na-atụ ajọ asị ihe ọbụla mere na gị na-eme ụjọ abịa ha ka ihe mere ha enwere ike ịgwa gị eziokwu maka gịnị o nwere ike ya wụrụ na ọ bụ ụzọ isi na-azụ ha mgbe ị na-azụ ha otu ahụ ha na-atụ gị ụjọ ha enwere ike ime gị na ịgwa gị eziokwu ị gaghị abịa sị na nwatakịrị ahụ na-atụ asị na ọwa agwa ọjọọ ọ maka otu isi mee gịnị na-eso ya ọ bụrụ na ile anya nke ahụ esighị n'agbụrụ mana nke ahụ si n'agbụrụ o nidiri ikpere Chineke kpesie ike ka o si ebe ahụ pụọ n'ihi na nne na nna nke mụrụ gị amụ agaghị ekwe na ị na-eme gịnị ihe ọjọọ n'ihi na nke ahụ ihe si n'agbụrụ nke ahụ nke mere gịnị jọgburu onwe ya na njọ. Ikwutechara ebe okwu mana ihe m na-ajụ kedu ihe mmadụ ga-achọ ka eji mara ya ana m asị ọ dị nwere onye na-atụ asị ịchọrọ ka a na-ekweta na iwe onye eziokwu ọ dị ka ihe ahụ ọ bụ eziokwu ọ ga-emenwu ọ gaghị ekwe ọ kakwara gị mma na ibidoro bịa mụwa ka esi ekwe eziokwu ahụ maka na imegide ya ejighala asị mara gị ịpụtaghara na ọha ikwu okwu asị nke onye ma nke ya akọ kịta mana ọ nwekwere ike ọ bụrụ na ha gwa gị na ihe anyị na-ekwu mgbe ahụ ihe ọjọọ ebe alụsịwa ha ọ ga-emechi ọnụ ikwuchi okwu ha na-amụ amụ na-asị ka onye ọna ka onye na ha aghọrị ịfụkọ na ịma na nke ahụ dị njọ ọ dị ezigbote njọ ọwụwa ihe jọgburu onwe ya na dịka ihe ndụmọdụ ọ dịrị nwatakịrị ọ dịrị ndị nne ọ dịrị ndị nna n'ihi na mgbe ị mụrụ nwa gị n'ụlọ o nwere ihe ndị ga na-ahụ ọ bụrụ na itinyeghị ya ọnụ ya otinye nwatakịrị ahụ na ezigbo nsogbu otozie werezie na ọka esi eme ewere ya mara ya ihe m ji kwuo okwu awụ na isi na ihe ji mara mmadụ ihe anyị na-ekwukwa n'okwu ya wụ akparamagwa eji mara mmadụ ga-enye aka igosi gị ebe ị ga-akwadosi ịgaru ka mmadụ ọ bụrụ na iwu onye na-atụ asị ewere ịtụ asị mara gị ọ bụrụgodị na ịpụta bịa kwuo eziokwu onweghị onye ga-ekwe na ikwuru eziokwu o nwere onye m maara oge m nọ na ụlọ akụ onye ahụ na-ekwe ya ndịda ihe ọgwụlọ na-eme gịnị ọgụ yorofu ụbọchị m jụọ ya sị ya enyi kedu ihe wụ na ọwụ mgbe ọwụla ihe ọwụla na-eme ihe niile ga-eji mee ya wụ ịlụ ọgụ ya sị m biko na ndị mmadụ na-agụkwa n'ihe ha na ya ma otu ya si akwụsị ya na ihe ahụ ihe mpe ya na-eme na ya pụtara wa ya na ya jụọla mpe ya ka ihe mere o ji mee ya dị ha mpe ya sị na ya nwapụtakwara wa mee gịnị ọ ga-awụ na ezinụlọ ahụ ndị na-ana mmadụ ihe ha na ike ha ji otu ahụ na-azọta ihe chema ka esi ebi ndụ ụmụaka na-enene mana ụgwọ ka Chineke sikwa ka ekwe anyị o ebeka na ezinụlọ a ga-enwerịrị ofu nwa ya a ga-enye ezigbote uche onwe ya na-akpọ vechu Chukwu na-eji ya gozie ya nne ya na nna ya na-eme ihe ahụ na-ewute nwa ahụ mana maka esigwa ha tupu ịgbara ihe na-eme nwa ahụ ebido kpọwa nne ya na nna ya ha asị onye nke ahụ na-emekwa otu ahụ ndị mmadụ ga-ama ya ọ ga-eme a na-ekwu okwu asị gị na onye dị otu a nọ na-eme ka nne na nna ya ị hụrụ ya n'ihi na o mere gịnị o gosipụtara onye ọwụ so ọ na-adị mma dịka anyị na-ekwu ọ bụrụ na ile anya gaa wụrụ onye na-akpa agwa ọjọọ gị chere na ihe ị na-eme na ma ọ nweghị ndị na-ama ya ndị mmadụ maara o nwere ebe ọ ga-eru ha sị gị lekwa onye ewu o nwere ike mgbe ahụ oge agaala ka aka ọrụ gị ihe mere ofu onye a na-achọ enyemaka mana ụmụ onye yi na ya maburu mgbe pempe mgbe ha na-agụ akwụkwọ ọ na-asị onye a ha bịazie ka ha fụzi onwe ha chitezie ka ha si emebu na ọ bụ onye na-ekwu eziokwu na-ebi ezigbote ndụ nọ na emume ọma ọ bịaghị ka o nyere nye ahụ aka mana a na-asịzi asịkpara na ọ bụzi onye na-aghọrị mmadụ na-atụ asị ya ọ dịghị ka onye ahụ enyere ya ka kịta ihe ọ ga-eme ogene ọ na-agbakwa isi ya maka na o nwere ike o mee ya kịta were ya were erefuo ịma ihe ọzọ nọkwa na ihe awụ o nwere nke ọzọ jọgburu onwe ya o nwere ihe mmadụ ga na-eme ọ gaghị ama na ọwụ gịnị ihe ọjọọ o nwere ihe mmadụ ga na-eme ọ gaghị ama na ọwụ ihe ọjọọ ihe mmadụ ga na-eme ọ gaghị ka m gwa gị ọ dị ka ofu ụbọchị ka na Lagos ebe a ka mmadụ na-agwa m sị m na ọ na-eme m na-ekele ndị tọrọ m atọ na m na-ebu ikpere n'ala kpọọ isi n'ala ekele ha hụtara m ka onye na-akwanyere mmadụ ugwu mana otu esi zụọ m n'ala Igbo ọ na-eme gị kele onye tọrọ gị atọ gị kpọọ isi n'ala wụsara onwe gị n'ala
n'ihi nke ahụ ha na-ahụta m asụ onye mere gịnị onye na-epu nga onye na-akparị mmadụ. Mana ile anya otu ahụ ọ bụghị na m na-akpa agwa ọjọọ, mana to them mụnwa onye Maazị Ejiofor, ị ga-ejigodo okwu ya n'ọnụ ka anyị gbajagodi gaa jụgharịa ndị mmadụ ebumnuche ha ihe gbasara agwa ma ọkpụkpara agwa ọma ma nke ọjọọ ka ha si eme na ka ha si agbakwa mbọ ịdị na-akpa ezigbote agwa. Anyị na-echi ata nkwerebe ọbụla na-aga nọnyere na anyị.